na-ebere akwa. Cry no more. Relax. Onye ara nwata nwa okorobịa nke na-agba egwu na-aga enya komkom. Hey! Onye ara atọrọ gụ ajịgbagbuole. Ara nọ ngọ ọnụ ka ọwụ famili ọnụ nwere ara ihe a. O chọrọ iji mmanya wee gwọrọ ego detene mama sie ya ni. Ọbara Zekaraya. Ọbara Zekaraya, ọbara Zekaraya. O chọrọ iji mmanya wee gwọrọ ego. Behold a little. Ọ chọrọ iji mmaga agwọ ọgwụ ego. Ọ wụ ya wụnụ na Obinigwe alọla nne gị ọgụ. Ebe nwa letara anya were nne mụrụ ya amụ chọrọ iji ya agwọ ọgwụ ego. Ihe ọwụ ihe mere Igbo ọwụlụ bakafaya washi. Ọ bakafaya ihe na-akpọ ya wụ ihe mmanụ mere nne m. Ya lashiri onye mere ya. Mgbe anyị na-ekpe ekpere anyị sị bakọsenda. Wawụdụ bakọsenda ga-adị. Ebe o letara anya nne mụrụ ya nọ. Ta ahụhụ mụọ gị gị si ga-eji agwọ ọgwụ ego. Otu a ka ọ ga-adịkwa o. Ma onye ọbụla na-agwụrụ ibe ọgwụ. Ma onye ọbụla na-ahụ ihe ọma megere mmadụ ibe sị na ọ gaghị eruru ya. Ihe ọbụla i chere mmadụ Chineke ga-eburu ya ugbu a mee gịnị bụ ashịrị gị ya. Ọ mgbe mbụ ka a na-asị the evil men do live between them. Ka ugbu a the beaten man do. Lekwe onye ọwụ lekwe ya. Isn't it? It is it. Ọ bụ ihe ọwụ. O nwanne gị ara na oruole ọnwa ole kamgbe afọ ole ka ọ gbabarara. Ya n'ọnwụ ofu ọnwa a month. Otu ọnwa be. Awa banana ne. Pastors niile agbagoro mgbe nke obodo agwọtara ya. Agbago so many pastors. Agbago prophets. Agachaghị ebe niile kpọcha wende obodo. Ara ya. Ebe ọ be 1 month. Enwe ara karịrị ayọ. Daddy G.O. You know better maka Daddy G.O. Worldwide. Now even kai gwere si afọ ledo ya wuda ara 10 years ago. Akwa 10 years. 10 years yourself I gara emewere ni just hotel. Ya so hotel. Ara efepụrụ onwe. Maka 21 years a Chineke ji metara aka Chineke ji nwa anya mere fasting. Eso ele kedu ihe. Ara 21 years ya. Ọ mụgwara na nke Chineke mgbe anyị wetago ụnna na mara gị. Ke nwaanyị 21 years. Okay, ke nwaanyị n'ụgbọ ọtọ. Maanya mgbe ọtọ. Ị gara Bisaka. Ozugbo nne ebesi na akwa. Ebe wụla akwa. Akwa metụrụ m n'obi mgbe nne. Daddy Gio. Isa akwa metụrụ golenga. The spirit is leading. I'm hearing words. I agree about. Ebesi na. Okwu na-agwa m na ọ ya adị mma. Oh, yes, ọ ga-adị. With your prayer and my prayer, ọ ga-adị mma. Yes, ọ ga-adị. Ka ịzọpụta nwata nwaanyị amụ mma. Ọ wụdị ya ka ara gbago nwanne. Nwanne nwaanyị ka nyere ya aka. Ka ebe family unu nụ. Onwe na-amara anyị. N'obodo niile onwe na-amara anyị ọ bụ ihe nwe nnukwu ụlọ ahụ. Ụlọ atọrụ from ebe anọ wa wee ebe. Na nke Therefor is Chukwu. Ọ nwanne gị nwoke. Akwa gwara gị mgbe anyị gafere gaa. Sị na when I behold that house. A na-eji m komkom sa onye eli ihe komkom mega na family. Ama m so ọwụ nwanne ha nwoke wonye tụtụ ga komkom. Sịkwa mgbe anyị pụta mgbe m gwara gị sị ko. Yes. Sị ko komkom wụsa na-eji na family. Ngwa ihe mere na ugbu a wụ na anyị ga-aga were ikikere nke e nyere anyị wee buo agha n'isi nwanne gị nwoke. Otu mbụ agha ugba ya nwere onwe mana a ga-akụkwa mkpụrụ. Seed a ga-eso seed ara ahụ pụọ ozugbo anyị na-azọpụrụ ụkwụlekwe ya abịa chi and ọ bụ ugbu a wụ family niile onye ọbụla ga-atụtụba because a ga-ewelite aka maka seed anyị adịkwa ụmụ ruru seed ya wụ seed a ga-awa eheba ya n'ime ote ngwa o mere mkpụrụ ote ya sojara ịnụkwa. Daddy Gio, onwe egwu spirit na-agwa m na nne ngwapụta ụzọ. Onye na-edu anyị ọ gaghị ekwe ka anyị na-ada ọnya. Onye na-edu anyị ọ gaghị ekwe ka ifere mmadụ.
ihe gbasara ara gị a ọ na-emetụ anyị n'obi ebe ihe gbasara ara gị nwa m nwoke ọ na-emetụ anyị n'obi ebe i lechara nne mụrụ gị amụ were ya were gawa ịgwọ ọgwụ ego ebe i lechara nne ọmụmụ mụrụ gị amụ were ya were gawa ịgwọ ọgwụ ego na-ahụ na ihe ara ji ga-eme ọkwụ na-ahụ na ihe ara ji ga-eme ị ga-ahụ ya hụ na ihe ara ji ga-eme onye na-agbara ị nwere anya n'ime mmụọ nshịkọ nwa m nwoke ọkwa ị nwere anya n'ime mmụọ anya ma isu ị nwere anya n'ime mmụọ n'etiti mmụọ niile mmụọ niile etiti mmụọ niile ị nwere anya n'ime mmụọ. Daddy, the Lord is talking to me now. You are the leader now. The Spirit will lead you. Amen. The Spirit will lead you to work. Amen. And you are the leader. I'm hearing. Yes. Amen. Yes. Amen. Daddy Gio. Okay. Yeah. Daddy Gio. You are the leader here now. Oh, do I catch you get up and go now? Oh yeah. Amen. Ihe mere na aga no ihe otim sa ho ara no ugbu a enwede ihe no aga no nya wo obere ihe okwa enwere ihe ya wuto was okwe na aghọta ihe ga-ebu aga no ugbu a buo ya n'ime mmụọ na eziokwu maka ọsara no otim siri ho ara na ihe awu mai na ebe anyị na ọmakwa onye gị na ya kwụda dị go mgbe lahia mgbe Nehemaya wo onye ekpenta na akwụkwọ nsọ nwa ya nwoke kwa n'ụjọ ọkwụrụ ya wo Richard na akwụkwọ ọpụpụ asị mgbe ara pụrụ ya akpọtara ya onye nwe anyị na Galili ke nọ n'akụkụ Jerusalem ya si ele ihe a ga-eme ka ara na chi n'ime onye pụọ ọ sị enwede ihe ọwụtoghim ihe nna anyị mere wo asị agwụpụta asị ji ekwawa na akakwọ ji ekwu na aja ọcha were ote gị na ya jụọ ya onye araba n'ahụ nwatakịrị ekulite tie talinta nkume ya malie to nkume otu ahụ dị nkume ya megịnị ya frowo blọk ejide n'ụlọ ya wu nkume ke ya taa ya mgbu ara achie n'ime mapụ n'ọrụ akpụrụ anyị onye gịnị ya kwụ ụda dị go nnọrọ ha anaghị n'azụ the battle is not we but we ya wa agha awụda agha anyị mana ọwa agha anyị ga-ebu agha bucha ya enwere ihe ga-eme anyị mawa banye n'ime ihe ọkarịrị anyị na-ebu ori agha ahụ ma ị nọ ya ma lụọ ya mana ụta anyị nọ lụọ ọrịa agha enwere agha General Vavasia ga-arụlili nwekwa na ara onye pikin apọstụl ga-arụ kewa ihe awa ara 1 month mbịa nga ugba m gwefusi ike m ga-eji arụ agwa ara 50 years move oge a ga-abụpụ agha ọwụdo onye ga-ebe agha nshịkọ nwa m ga-ebe agha nshịkọ gawara m agha onye dinyere gị nọ gị n'azụ agha nshịkọ bụwere m agha nshịkọ gawa agha Daddy G.O. nọ behind the agha nshịkọ move agha onye ga-ebe agha Daddy G.O. nọ gị n'azụ agha nshịkọ bụbere m agha ndị aka ka ị ga-ebi enwere onwe agha nshịkọ bụbe agha nshịkọ gawa ibe agha nshịkọ gawuli bụ agha nshịkọ gawuli bụ agha gawa ibu agha gawa ibu agha